ihe ndị Igbo na-akpọ kedu ihe ndị Igbo na-akpọ mba, kedu ihe ndị Igbo na-akpọ ọpapa, kedu ihe ndị Igbo na-akpọ ụmụaka. Ya ga-eweta n'ihe anyị nwere taa bụ olumba maka Igbo izugbe. Olumba bụ ihe asụsụ Igbo ọnọka obodo dị iche iche si akpọpụta ya, mana Igbo izugbe bụ ihe ndị anyị bụ ndị Igbo na-ekekọrịtara a na-akpọ ihe nke eji edepụta akwụkwọ anyị na-agụ. Abụ m Nwaada Ụzọamaka ga na-ewetara unu ọtụtụ ihe n'asụsụ Igbo. Ihe ọbụla ga-abara anyị uru, anyị ga-amụta ya nke ọma. Ugbu a m ga-eji asụsụ be nna m kọwapụta ihe dị iche na olumba na Igbo izugbe. Ngwa tọọ ntị n'ala ka ntụnye gị azụ mana ya n'anya. Nke a yes, Igbo izugbe eji ede ihe n'akwụkwọ ya mana abịa na be nna m ihe anyị na-akpọ ya bụ eyi. Ngwa ka anyị na-aga n'ihu. Children nke ndị Igbo niile kwekọtara na ọ bụ ụmụaka, mana be nna m ihe anyị na-akpọ ya bụ ụmụrịma children. Ka o si adaba. Ọzọkwa bụrụ gịnị? Groundnut nke ndị Igbo niile kwekọrịtara na a na-akpọ ọpapa, mana abịa na be nna m ihe anyị na-akpọ ya bụ ahụikere. Ọpapa, ahụikere. Ọzọ abụrụ noun, abịa na Igbo niile a na-akpọ ya kịta, mana be nna m anyị na-akpọ ya mgbene. Ị na-aghọta ihe bụ ihe dị iche Igbo izugbe na olumba, Igbo izugbe na olundị fụrụ ihe dị iche na ya. Ọzọkwa bụrụ afternoon nke ndị Igbo na-akpọ ehihie, na be nna m anyị na-akpọ ya owu. Ọzọ bụ no ka ndị Igbo si nọ mba, na be nna m ya na-akpọ ya ụwa nke ụwa.